ya kposisiere m ihe niile dị na-abịa wee kposisie ihe niile anụnwa wepụtara m ọgwụ ahụ ị na-efesa wepụta nke ahụ ị na-ete ndị igburu iwee sị na mmadụ ole ka igbugoro madam okay excuse me madam kedu ihe butere ebe a n'otu a kwuo eziokwu ma ịma na ga-agba alụ gị butere ebe a n'otu a ị na-eme gịnị ịgba ọgwụ oke ịgwọ ọgwụ kedu ebe ị na-eji ịgwọ ọgwụ ahụ onye ebe ka ebu ị na-alụ dibịa ọ na-ajụ gị na-asa ị na-alụ dibịa ke ụdị dibịa ị na-alụ enye ule ị na-emeli ndị mmadụ enye ule so ọgwụ nke anyị na-eji ịgwọ na-ejide na anọ ke iti na kedu ụdị ọgwụ dị ahụ nya ịgwọzi ọgwụ a kedu oge eme onye ahụ ọtọgbọ onye ule ọtọgbọ n'ụlọ kedu onye vileji bụ n'ọka iti ihe owere oke kewe meziri ọga anya jụ kedu ihe otu o shiwe mezi onye keziolu onye sekuriti shiwe jidezie oke ị na-aga n'ụtụtụ ebe gịnị ka m jidere gị around 5 so ebe anyị na-eji dewe ọgwụ a kedu ihe onye a mekwenụ ijos ka ije deweri ọgwụ ideweri ya ọgwụ chụpụrụ be di gị ya chụpụrụ be di gị so ije deweri ọgwụ a gịnị ga-emezi ma ọ bụrụ ọgwụ a na ọ bụrụ na ọzọtị a ọnwụzie ọnwụọ nwaanyị jikwa na-eme ụdị iwe dị otu ahụ mmadụ one ka igbugoro n'ọka iti a mmadụ ole ka igbugoro n'ọka iti a isi na onye mmadụ isii ka iri isi na mmadụ one ka igbugo kwuchie okwu ike mmadụ iri azụka onye azụka onye azụka oke afọ igwogolo ọgwụ gbuo ya kedu onye ọzọkwa uche uche chukwumba Felicia chukwumba Chikeluba ife na-agụ mmadụ na-egbugo nwanne ka gụwa gburu ya na-ekwuchi okwu ike gụwa gburu ya gbukwa onye ebe kedu etu isi egbu ị na-eji mma ka ị na-eji egbe ka kedu etu isi emeba wee nwụọ isi na aja ka iji wee na-egbu denụ ntutu a bụkwa ntutu gịnị na iji egbu mmadụ ịbịa mekọrịcha rushu anyị na-eme iwe were gbuo den ego anụ kedu ego a na-alụkwanụ ego dị n'akpa nwa kedu otu isi eme isi wee gbuo mmadụ ma isigodo ya ka ịfụ join anya kwuo niile abụ ihe ndị ji egbu mmadụ nwa kedu ebe dibịa na-agwọlụ ọgwụ anyị ji na-eme ihe abụ ọ na-eje egote n'afịa kedu onye ebe onye na-elechi ya nọ ka ebe isi wee gwọta ya n'Aba jos ihe na-alụ bụ nnọọ ije gwọta ọgwụ were bịa na-egbu mmadụ ịmụtakwalụ nwa ịmụtakwalụ nwa ka ebe ụmụ nwaanyị nọkwanụ so ụmụ otu agha dị ndụ anwụrụ na anyị ga-alaiki ya wanyị juo laikizi eje na-egbu ndị mmadụ wanyị juo laiki eje na-egbu ndị mmadụ so na otu anụ aka ndị sekuriti jidere ọkwa ya ịrọ nọ ike obi eju unu ike obi eju unu so ọtụtụ ọnwụ ndị mmadụ na-anwụ bụ mmadụ na-ebutere onye ọkwa ya ndị be anyị kenegbu m wefụtagoro post onye nke ahụ
Mepee. Gụnwa gburie. Mepee anya ọfụma. Ise anya sepe poti ya ọfụma. Oke, gụnwa bụ egburie. Kedu ihe mere o ji egbuo ya? Enwere ihe o mere. Kekwana ụlọ ị na-erite na ị na-egbu mmadụ. Nna. So, ndị be anyị, biko onye a bụ nwaanyị Ọkaiti. Kedu village na Ọkaiti?